war na-abịa, big war without end na-abịa. Gawa na-apịa gị the war, ị na-ahụli ya ka mgbọ. There's things I know. Wisdom is principle to all things. Anaghị eji mbazụ were amawu okwu. Ọ ilulu ka eji elogbu okwu. And mgbe oge kwube now, ị ga-afụ na the war ga-abụ gịnị? Back to back. Everybody are coming for the same gift in the Jpac. Mgbe anwa now, ị ga-afụ na ife ichelu hapụzi ife ị ga-enweta. Onye ọbụla na-akpa mbụba na-adị ka mbụba. Ndị Igbo lienu, nwanụ gbuzuenu. Ife ahụ gịnị? Special message to Akwa ọkọ na Anọba. Akwa ọkọ nna ahụ, ọkwa ezi ikuku. Ọnwụ na-egbu ndị ilo. I have no friends and I have no enemy. That's me. Never rejoice yet. Because now people na asị na ezi na akwụkwọ na m ụgwọ nnakpuo. No. Nobody can buy ezi ikuku. Maka abụ mgbamgba mmanwụ na-apịa ụtalị aka na-akpọ. Akwa, I have one advice and one word to you. Never rejoice yet. Because many people are coming up to tackle you more. This multi-bully Jpac now will bring out more obstacle on your ways. Man, if you get melon over again, Bazius or got Bazie, Mezio Mezie, onwe bis wele major ni akwụkwọ kwụsị ndị nke ha n'ihu akwụkwọ. Dibe na agwọ na azụ ụlọ. Adara afọ n'ihu akwụkwọ. Ife a na-esi n'ihu akwụkwọ bụ gịnị? Thanksgiving. Ife dị mma ka a na-esi n'ihu akwụkwọ. Other things na-eme na azụ ụlọ. Emma, why? Kita now, you have raised the game and the bar. Keep Jpac in moto. Every other bloggers now are waiting for you to give them their own car or their own money. Failing to do so, ha gana agbagi war dị egwu now. Na ka ga-afụ war. War ndị mmadụ gana agbagi na issue. O nwere war na issue. Koi wala abịa. And the man budo nwunye. I know what I'm telling you. Man budo nwunye. And even Jpac no nwunye will expose you more. Maka na Jpac enwe secrets. Kita now. Email ya na ụdị ka iwe start na niile emebe n'udo dị. I don't believe. Let me show myself. I believe what I can do. Inyeli moto. Ka we call ya aka. Ka we nwa anwole ibule moto. But it's an error somehow. Maka ka isi we menya abụrụ ka isi menya. Imerie at the wrong time. People now after now. Ni ibule moto to close his mouth. On a bag of war. People are seeing it. Ni ibule moto because that's now that war on a bag has been shaking your own money coming movement. People are seeing it that now in secret in a zone na your cupboard, which he also revealed. Which means now you have make yourself a mockery and a guilty somebody before him and before the world. War na abia, big war without end na abia. Gawa na attack the war. Ina ahụli ya ka mgbọ. There's things I know. Wisdom is principle to all things. Anaghị eji mbazụ were amawu okwu. Ọ ilulu ka eji elogbu okwu. And mgbe oge kwube now, ị ga-afụ na the war ga-abụ gịnị? Back to back. Everybody are coming for the same gift in the Jpac. Mgbe anwa now, ị ga-afụ na ife ichelu hapụzi ife ị ga-enweta. Onye ọbụla na-akpa mbụba na-adị ka mbụba.
Learn this from me today. Kpazie onwe gị akpazie from now on. Because now, that lane in a play, bullet Jpac in a play, that lane are they corrupt and dirty. Going to flushed out, but that lane. If not, men are coming up against you. Bloggers are coming up. Isegi Akwala. And have Isegi with the facts. It's a them more. There are some things you will do an error. O when they lolo gaga haga. O when they melifa mwe haga haga. O when they bakwa na isigi. Na ha we ha na-eme ha eliwu nni ọnụ. Ha na-aka ụta. Ife na-esilife ike. Isi Jpac I got motor of his choice. And those men, you leave them behind. And those men are crying. You know, Jpac motor of his choice. No, they anda hunu ji ụgwọ na-aka ụta na-akwa n'afọ ụgwọfa. That's me as ikuku. People ask now, they have said to me, I promote my culture to the last. Mana nlota mmadụ mgbe aka na-akpa amụ. Nlota mmadụ nse ekwele. It's an error. Now, if you with your car or Jeep, billion now, he's still talking against you. Then what's the benefit? And those men now, oh now, also Jpac. I know some of them. Ndimo State, Opatalo, Akage, no South Africa, Anapulego. Those men now are crying. Now they build Jpac moto. Mana ere moto nke hawa. We just go na begi. Hara no biha, that go na begi. What will be their fate? Ajola munjo mado. Ezikuku. I have no friends, I have no enemy. That's why nobody will understand me. Nobody will understand me. Only my chi will understand me. Akwa. As we again now. Because now, it barakana ni tango. Ogana agba. You know, as we mad moto 10 million plus. The boy say adoro. And my come ne ba kwa lele. If I first message mad drop logi. Mana before on our batu mbu bosse. You can have message no de. Until you know whom you are and how to penetrate. Nsogide mmadụ fụrụ n'azọ na-apụzi apụ. Etiri m obere fire. Ka ọ fụ na ose akpị fụkalị oso mmiri. Ezikuku abụmagwọ. Eji m were me belt. O gburu nwanne aṅụrịkwana maka ikpe dịbe Chukwu.